So nwanna dịka isi wee na-akọwa ihe unu na ebe ha siri bido ma ndị ọzọ ka esi eme ọsi n'elu wee bilite. So dịka isi wee na-ekwu dịka mmadụ dịka Fino dịka m gwaburu na mbụ chino Extreme Studio ka ọ savụ mba bụrụ onye nke mbụ aghọtagwo m nke Fino mana ọ fọrọ m ogwu aga ahụ ka anyị ncha niile na wee bido ohe na-ama ha ibe ya kama na ịma na asị na agụ ọwa na agụ otu adị ihe na-adịkwanụ mma n'ụwa bụ e nwere ike imekọta ihe si na ama ha ka ọ ya adịkwa mma echi ma na ọya ha adị mma kama na ya dị mma na dịka nwanne anyị nwoke bụ onye nke kwuru okwu ebe a na redio na TV station isi mbido nke mbọchị taa ọ sị na mmadụ ọ na-adị mma bụ ya bụghị emekọta ihe isi mba ka ha fee ihe nke a mewe nke a nọ tara ya ma ofu ahụ isikwa ike ma ofu ahụ vurugodo ofu bifo ọzọ emegịnị enwee ike ịbatakwa itinyekotekwa ọzọ mana ịbakwa kpọrọ ihe niile kpọrọ aka niile kpọọ ewe n'ọnụ si na ya ma niile eme ọ na-enye nsogbu ihe mekwara ụfọdụ today somatị ọkwe ndị anyị na ha bidochere megetekwara ụjọ ekwe ha asị nna ebe ihe dị otu a dịkwa anyị makwa ma anyị erukwe n'isi mmiri ahụ mana n'ụbọchị taa Chukwu nna mekwa ihe Fino jegidezi gbazie ụfọdụ obi asị na ebe onye na ha bidoro ihe dị otu a na ha na onwe ha ga-emekwa gịnị ọ dị ka mmadụ dịkwa ka mbụ Negaro anyị makwa mgbe o bidoro nke akwụkwọ ofu ebe a nke anyị ncha na-ejekwa Black Top Studio nke dịkwa n'Enugu ebe Liberty ịkwụsị na Liberty gbara tawa ama ọ ma onye na-ekwu nna ya bụ egwu ekpiri ka ọ na-akụ ndị otu ọ dị na agbụrụ ndị otu nna nne m bụ ihe gụrụ egwu nne ya gụkwara egwu Igbo ndị nke chọwa mma ọ dị ka nsori ibe m chọwa mma abụọkwa egwu ụka mana egwu ndị mgbe gboo amarụ nye ha na-agụ mgbe ahụ aka mbụ n'wata aka mbụ nwata na-asa ahụ ọ na-aka mba egwu ndị mgbe gboo mgbe ha gụrụ mana nke a na-agụzi kịta bụ ịma ndị oyibo si shi na ihe ha nọ kịta Global World tupu ka m hapụ ịnapụghị okwu n'ọnụ dịka isi na-abịa na be Negaro ha na nna ya na-agụ egwu ọ bụghị Negaro Black Top ebe Negaro nọ bido nna ya na-agụ egwu nna ha bụ egwu ekpiri ka ọ nna ya na-agụ egwu ekpiri